Boko jikata elekere iri na mgbe adịka onye nwe na gị iwe na anyị batara late ọkwa n'ife melede ojuru enwe maka ọdịna anyị abatago n'oge nkụzi pụrụ iche oge nkụzi omenala agwalụ gị na ọ bụrụ ife ya abụ igebe ịrapụ ụmụaka gị n'akụkụ ọ bụrụ ife ọ ya abụ igebe iwelu earpiece kwuchie ntị sọsọ gị nke a ka ndị oyibo na-asị na ị na-eselụkwanụ fish iselụzi na fish ka o wee ruo ibe gị maka na ọtụtụ ife na-emebinarị anyị n'ala Igbo ọtụtụ ife bụ ihe anyị na-amarọ eche na ịmara ya mana ọ bụrụ na ọ na igebe ntị ịfụ na ife mgbagwoju anya anyị chee na ịmara onye maara ya akọwa anya odo oge anya maka na mgbe ụfọdụ omenala Igbo ka ụfọdụ si nọ ịgwọ ọgwụ mana ị na-eru anya anyị ọfụma ịfụ na ịgwọ ọgwụ dịwagara onwe ya iche ife eji mmalụ ndị Igbo dịwagara onwe ya iche nyanwa bụ ife anyị batara n'oge n'obodo anwa dịka nna agwa gị n'ọkwa na nnukwu nwa ndị Igbo arịa ji eje mba ka manya na-abụ nọ onye na-ekwu maka ya wee bụrụ Mmili Enweilo Okalakwu nke Igbo arịa m Okalakwu kene ndị na-ede anya ntị Ọhaneze mma Igbo ekene m unu Igbo mụrụ nze m ọzọ ekene m unu ka onye chiri ya zelụ ekene m ụmụada kene ụmụ ọgbụ kene ndị nze na ọzọ kene ụmụ okorobịa kene ụmụ agbọghọbịa kene ụmụaka ebe ọbụla onye nọ na wee na-anụ unu ekene m unu si chi onye zọrọ ya onye chi na-azọ ya na-azọkwa onwe ya dịrị unu mma ọ dị mmụọ n'ụbọchị tata nwa ọ kpụrụ akpụ maka na ọ na-abụ ife karịa nwata enye nwatakịrị ife ka o jide ọjụba enye nwatakịrị ife karịrị ya ọ sị ma enyere ya ka onye mana nke tata ya akarịa ọkwa gị kama na ife o ji wee bụrụ nnukwu ife bụ nọọ ajụjụ ndị mmadụ jụrụ rinne ka anyị ji wee webata ya tata n'ụwa ka ụwa niile ọzọ dịka ibie bụ na anyị nọkwanụ live n'ebe ọ na-adị FM maka ndị si esi na-egenyere anyị ọ bụrụ na o nwere isi ị chọrọ ịjụ biko gaa n'iru maka isiokwu anyị dị na Facebook peji anyị ị ga ebe a ịdrọpụ ajụjụ ọbụla ị chọrọ ka Okalakwu zaalụ gị n'anyasị a ọ bụrụ na ị chọrọ isonye anyị na WhatsApp SMS anyị gaa n'iru zitere m akwụkwọ na 08094441035 maọbụ na 08096661035 na Facebook page anyị nọ na anyị na live bụ na ebe ọ na-adị 103.5 FM isiokwu anyị na mgbede a wee bụrụ chi isiokwu anyị ga-etinye ọnụ ya na mgbede a bụ ịmakwalụ chi gị ịmakwalụ onye bụ chi gị ka ịmakwalụ n'Igbo nwere ife a na-akpọ chi Okalakwu ka anyị tinye ọnụ na ya bụ okwu maka na ọtụtụ ndị jụrụ ajụjụ rinne basatalụ ya bụ ife a kedu ife bụ chi kedu ife o ji wee dị mkpa n'ala Igbo na mmadụ ya amaala onye bụ chi kedu ife bụ chi ọ dị mma ya bụ ajụjụ bịara gbawa ụzọ ibe nji wee kwuo na nya bụ ọnọdụ ka tọpik ntịrịtịrị tata na my Facebook page so ntinyekwu ya na ọbụla ugboro na-abụ na-ekwu ya tata ife bụ chi bụ onye n'ọlụgụ ụwa onye n'ọlụgụ ụwa bụ chi ọnụ ụwa gị dịka otu obodo unu si asụ ebe a na-akpọ ya bụ Chukwu Okike Chukwu n'ọlụgụ ụwa bụ Chukwu Okike Chukwu Okike nwata Chukwu Okike nne Chukwu Okike nna asị m ka ọwa anya na ụdị ga-esi wee kwe gị ghọtafụ dịka n'ọnụ asụsụ ndị be anyị na-asụfụ kịta nsị na ọka nkọwa anya na ụdị ndị Roman Katọlik iji wee na-aghọta otu ndị Roman Katọlik iji wee na-aghọta ya na nkụzi nke ba na ọdụ ka guardian angel your guardian angel bụ chi n'ọlụgụ ụwa chi n'ọlụ mmadụ ụwa bụ onye ibubo n'ụwa gị mbụ ụwa gị mbụ ọ nọfụ ọdụ ka mmụnwa ịma na dibịa niile nwere ụdị onyinye enyelụfa ewefụrụ m onyinye a na-akpọ onyinye mkpughe bụ na ife ọbụla gbagojuru m anya maọbụ ife ọbụla m chọrọ ịma maka onwe m na ọ nwere ka m esi wee tụọ anya bụ nzu maọbụ gọọ ọjị maọbụ kwuo okwu maka nya fabịa kpughere m ya na nlọ abịago m ụwa
nsị ka nkọwa ya n'ọnụ asụsụ otu ị ga-esi wee ghọta otu ọ dị m ka esi wee kọwalụ m ya maka na ịmaalụ na ife afụlụ n'anya ngasị bụ anọkata ọdịfụ gị ka ichetala ụfọdụ anọkata ọdịfụ gị ka ichefula ụfọdụ. Mmasị na m abịago ụwa 1570 something times bụ mmụnwa na-agbago okwu a. Otu a ka ọ dị imili nkịtị bụ efe ịmaalụ ma nne gị ma nna gị ma nwanne gị ma mama nnukwu gị. Ọ bụ ibe dị omimi bụkwazịla ibe gholo anya. Ọ bụrụ ibe a na-asị mmadụ nke believe nọ ibe ọ ga-abụ ị na-ene na-efu na eziokwu n'otu a ka o si wee dị. Reincarnation ma asị ka asụ anya n'oyibo asị na reincarnation onye reincarnateli gị ụwa m mbụ maka ụfọdụ na-adịba esi ngọ si na nwaanyị ada anọ nwoke ụwa. Nsị ka asụ ya n'oyibo nsị na m bụ a living witness na nwaanyị na-anọ nwoke ụwa maka na ụwa m mbụ nke gara aga bụ nwaanyị ka m bụ mgbe bịabazịa n'ụwa nke a wee bụrụ nwoke. Onye n'ọlụgụ ụwa bụ onye Igbo bụ mbụ. Ọ bụfụlụ na ị na-anya ijefu jekwulu onye dịka mama nnukwu gị maọbụ papa nnukwu gị maọbụ papa gị maọbụ na oghe onye anya ọfụma eju anya sịa papa kedu onye m na-emedo ụka ya maọbụ kedu onye m yiri. Ọ na-ege anya ọfụma o nwere ike ịsị gị n'igwe nụrụ mama m maọbụ na ị na-eme ka mama m maọbụ onwe ebe arịma ama maka na onye ọbụla na-abịa n'ụwa were ibe chi ya ji wee rụọ anya ama anyị na-akpọ ebe arịma ama. Obulupụta ụwa obulupụta ụwa na-abụba datin ndị ọcha na-akpọ spọt na-adị mmadụ na-arụ. Ụfọdụ ka ọ na-adị na akpa aka, ụfọdụ ka ọ na-adị n'ụlọ ọkpa na mpata ọkpa, ụfọdụ ka ọ na-adị n'ọba aka, ụfọdụ ka ọ na-adịfụ n'imi, ụfọdụ ka ọ na-adịfụ n'ọnụ, ụfọdụ ka ọ na-adị na ntị, ụfọdụ ka ọ na-adị n'okpuru ala, ụfọdụ ka ọ n'ebe dị iche iche ka nya bụ ife ga-adị. Ijebu agịta yipụ akwa gị nọdụ na ịnyịnya nye onwe gị ọfụma ị ga-afụ ife chi gị ji wee rụọ aga ama. Ada ebe bụ chi gị ji wee rụọ aga ama ụwa gị mbụ nya bụ ife dịkwa gị na that very spot ebe afọ ọ dịbụ ọnya bụ arụmama chi gị rụba gị. Ọ bụ na your parents nene anya ọfụma maọbụ mama nnukwu gị nene anya ọfụma fa ga-afụ na ya eweliri their death relative gwekwa that same spot dịkwa gị na-arụ. Otu a bụ ife na-adịkasị adị izi ndị mgbe ochie ji ama onye n'ọrụ onye ụwa. Ọzọ bụ n'okwu iyi ụwa mmadụ nwụrụ n'ikpeazụ dịka afọ otu a nọ ife a na ọbụbụ ala na ịbụ nwoke atabago m ahụfụ enwere m ike nkwuwe n'ụwa m ọzọ na m ga-abụkwa nwaanyị wee ike kwuwekwa n'ụwa m ọzọ na m ga-abụkwa nwoke mbụ ma ọ bụ o nwevuli ike dịka ndị mma nnukwu na-adịba eme ya. O nwere nwata ga-abụ na-enọfa nso na-ejelifozi na-asọfụlụfa akwa na-ekulufa mmiri banọkọtaba ekwu onye bụ nwata Nkechi nyere nwa m maọbụ Ụkamaka nwa m na mbịaba ụwa ọzọ na m ga-abịa ụwa be gị. Ife ọ pụtara bụ na nya bụ mama nnukwu gị ga-abịazi n'ụdị nwa gị ịmụtazi anya ọnọdụ be gị. Ife ọ bụbụ na mama nnukwu a n'ọrụ nwatakịrị abụ ịmụtala ụwa nya bụ ọnụnụ ụwa. So ịnọ ụwa bụ ife dị omimi bụkwazili ibe gholo anya. Ọ bụla ebe a na-asị mmadụ nke believe na ibe bụ ịsampụl dị na-arụ mmadụ na ọ bụrụ onye nwa sị na ọ jebere ebe nwa na ọ jebere ebe nwa na onye nwa onye bịa ụwa ọzọ. Ọ bụ na obodo ọbụla a na-adịrị anwụ anwụ adịrị amụ mmadụ. Obodo ọbụla a na-adịrị amụ mmadụ ọnwa amanwụ n'obodo ahụ. Otu anụnwa ka o si wee dị. So ibe bụ onye n'ọlụgụ ụwa bụ onye ibubu mbụ n'ụwa gị mbụ nyanwa ka ịbụ kịta onye abụ ka ịbụ kịta kama na ngụnwa na onwe gị bụ onye ọ nọọrụ ụwa ama mma maka na mgbe onye na-abịa ụwa dịka fụ abanye na nkụzi ọgbanje mbọsị onye na-abịa ụwa ji eje nwa iyi ụwa na-akpụ na mbọsị ọbụla ị nwụsịala iyi ụwa ka ị ga-arọrụ nya bụ ma aka gị ma isi gị ibe a na-akpọ in spiritual language ibe anyị na-akpọ mmadụ mkpọbili ka anyị kpọbili ya n'ife ọbụbụ mma ndụ beauty of life mma ndụ mbibe mmadụ anụnwa bụbụ ọnọfọdụ ebe anyị na-akpa akwa efe yile efe nya bụ ife ọ bụ in spiritual mma ndụ bụ efe
ife anụnwa iyi ifu ma imi gị ma anya gị ma ife bụ efe ka iyi mgbe ọbụla ị chọrọ iyi lefe a akpụ analụ gị nlota gị ife dị pafansị memori analụ gị ife gị ga-eji wee lotafụ efe bụ maka gịnị ị na-eje obodo ọzọ analụ gị ekobelụ gị mbọsị ọbụla ị nafetara ikolie mbọsị ọbụla onye nwalụ ka ọ na-elota ife niile megasịnị ife n'ime n'ụwa n'ụwa na ọdụ ka nlọ ife ịlọlụ na nlọ ma mama gị ma papa gị ma obodo niile ijezigo ma obodo oyibo ma ife niile ọnọfọdụ ka nlọ ịlọlụ n'abalị gara aga ana m adịba agwa ndị mmadụ dịka abanye na nkụzi ọgbanje n'ofu mkpụrụ ife anụ nwaanyị na-anọba azụ na ga-anọ 100 years 130 years ife ọbụbụ ofu mkpụrụ ụbọchị na ana mmụọ you just only but one day ọ nwere ya nọ ka ilolo ofu mkpụrụ ụbọchị ndị wee na-agba ndị mmadụ iji na amaga ofu mkpụrụ ụbọchị abụ ị ga-anọ mebie ife ga-ata gị abụbụ ọ ga-abịa na-abịa ụwa na-ekwude ị na-abịa ụwa na-ekwude dịka afọ ndị na-eji emebi alụsị emebi obi emebi maka ofu mkpụrụ ụbọchị ị ga-anọ n'ụwa ijiri maka ya mebibe mana eche gị da famili ewe ka ọ bụna ịbịa gị 100 times ị na-ekwude those things ọ na-enyelụ gị aka maka abatago nkịta anụnwa jiri maka ofu mkpụrụ ụbọchị ya ị bịalụ mebisia everything so ajụjụ ị jụrụ m amara mma ma zata gị ya ife bụ mmadụ ị n'ụwa bụ your reincarnator onye rekanetili gị onye bụ your guardian angel onye na-echekwebe gị onye ibubu mbụ n'ụwa gị mbụ ama mma ma zata gị ya bụ chi gị ya bụ chi ụwa gị. Kedu ife o ji dị mkpa na mmadụ ya amala onye bụ chi? Ife o ji wee dị mkpa na mmadụ ya amala onye bụ chi ya bụ na nwata mmalụ chi ọ dịka ọgbọrọ ọgwụ ego nwata mmalụ chi ya nwata soluchi ya je nkụ ọ bata ibi efe asị na ọ jere nkụ n'aja ọfịa nwata ọbụla amaalụ chi ya adịrị agafie ụzọ nwata ọbụla amaalụ chi ya adịrị anwụ ọnwụ ike nwata ọbụla amaalụ chi ya na-ebi ogologo ndụ maka na mbọsị ị na-abịa ụwa ka chi gị kala akala saịnịla akala aka gị mkpụrụ ụbọchị nọ na ị ga-anọ ife ị ga-alụ mgbe na isobere oge chi gị wee chọpụta onye enibu chi gị na-enye ya nri ịrapụba ijebeje chọba extra powers maọbụ whatever ihe eti ilie ihe eji wee sọpọt rapụ chi gị ka ọ lụọ ọlụ unu chukwu okike zilie nya bịa lụọ rapịa ka ọ lụọ ọlụ otu ahụ ije na-eje ebute ọgwụ maọbụ mee nka ịrapụ chi gị ịma na ị ga-ebi ogologo ndụ ịma na ị ga-akpata akụnụba niile maka na nwata na-abịa ụwa chi ya na-anatarị akụnụba na-edebeli chi ya na-anatarị akụnụba na-edebeli akụnụba niile abụ iji wee bịa ụwa dị gị na akara ka chi gị ga-egwu isi gị ba ncha mgbe ọ bụla oge nke elu ya ọ na-adịba adị anya ọsịsọ onye ọbụla chọrọ ọ na-abụba mgbe anyị pere mpe na-abụ mama anyị chọọ ije ugbo o bupụta nri ọ debela anyị si anyị na nke a bụ nri ụtụtụ anyị gba anyị na nke a bụ nri efifie ọ bụ na anyị elise nri ụtụtụ anyị chelụ ọ na-akụ ọ na-ewetafụ aka ife dị ka after 12 maọbụ 1 anyị elie nri ehifie ọbọsị anyị jesị akwụkwọ anyị nata ilie nri ehifie ma mgbe ị nọ n'ụtụtụ wezi nọ ka ilie nri ụtụtụ lie nri ehifie ilisi anyị pụta ehifie gị na-eme agụ agụba gị ọnọfụ ọdụ ka ndị nụnwa na-agba alịfọ mgbe onye ọbụla abịala ụwa wee akala aka gị na ọdụ ka time table mgbe elodolu chi gị oge ji wee nye gị ife dị otu a ife dị otu a ife dị otu a bụ ife iji wee bịa ụwa iji ife dị n'akala aka gị ma mgbe ị chọrọ ịchịkọta nya bụ ife lie nye n'ofu nri ị ga-afụ na nya bụ ife ị na-eli n'ofu nri na ilisiri anya ya oluzie mgbe ị kwesịrị iweta nya bụ ife agwụ ebido gụba gị ọ dị ezigbote mkpa na onye ọbụla ga na-edokwa chi ya maka nwata dokwaba chi ya mmalụ chi edokwaba chi ya ife ga na-agalụ gị mgbe ọbụla oge ife ọbụla adịghị na akalaka ji wee luo nya bụ ife apụta ife ụnụ na-akpọfụ amosu na amosu na-ata mmadụ bụ na chi ya na agụụ na-agụ ya na amosu na-anasịsị mmadụ ife ya bụ na chi gị dị very weak spiritual na ọbụna chi gị dị very weak ịma na amosu ga-eweta gị onye ọbụla na-enye chi sie nri anya na-enye chi gị nri mgbe ọbụla na otu alụsị amosu ga-esi wee weta gị bụ ọ bataluo ọjụọ chi gị maka na mmụọ na mmụọ na-akpakalịta ụka ọjụfụa chi gị si ya onye nụnwa ị nọrọ ụwa onye nugokwa gị nri ọsịa na onye ekwe nri agụụ na-agụ gị ọsịa na agụụ na-agụ ya amosu ejede bute nri bunye chi gị mgbe ọbụla chi gị liri nri a chi ga-ejidego amosu ụgwọ chi ga-ejidego amosu afọ ụgwọ maka na ndị be anyị sị na
izu ọbụla agbala onye chi na-esoro wee gba ịma na izu afọ ama mgbagide onye ahụ osisi ọbụla tigbulu onye etigbulu chi ya ajọ ife ọbụla mere onye emeluchi ya mgbe nuchi gị sozi ulili nri na oliche nri abụ amosu eduli ya jee izu wee gwa izu na ya na-agba bụ na nya chọrọ ka nya nye onye a nsogbu chi ga-eligo nri ya chi gị ji ụgwọ ife chi gị ga-emezi bụ ọsị ya mgba akpabazi abalị n'ọnụ ọ ga-ata gị ahụfụ arọ n'ọnụ ọ ga-ata gị ahụfụ mgbe ba ji wee kpabie mana ife ị ga-eji wee mmalụ na chi onye ọbụla chi onye ọbụla fụrụ onye ọbụla n'anya ọsọgodi gị na-ezu ori chi gị fụ gị n'anya bụ na chi gị ga-ebido gbabalụ gị ama na nlọ ịnọdụfụ na nlọ chi gị were gị ọgwụ gosi gị ebe nkịta na-achụ ya ọsọ ọ ga na-atụrụ gị ya n'inu maka na nlọ ọ bụ inu ọ na-egosikwu gị ebe maka na onye na ịdị na anị na-afụ ịsụ na onwe gị ọ bụrụ onwe gị na ọchi gị dị ife afọ ị na-afụ dị gị kọngụnwa ị na-aga ọ dị gị kọngụnwa chi gị ka ị na-afụ chi gị na-egosi gị ebe mmọnwụ na-achụ ya ọsọ na-apịa ụtarị ịma na chi ga-anọdụgo in trouble maọbụ chi ga-ezugo gị ebe a na-achụ ọzọ na-achọ ka agba anya egbe maọbụ ebe ejidere ekechi anya ịghọtabugo mmụ ajọ nlọ dị iche iche ịma na chi ga-anọdụgo in trouble ife chi gị niile mgbe abụ bụ strength and strength ya bụ nye nri inye chi gị nri ọ dị spiritually balance obido n'ọbalụgo ọgụ so nwata ọbụla kwesịrị ịma chie mara onye chie bụ na-enye chi chie nri anya ị na-enye chi gị nri anya ịgbanarị amosu cheta nọ n'ebe ọ na-adị 103.5 FM ka anyị nọ n'ime ya n'oge nkụzi dị omimi n'ife gbasatalụ omenala Igbo agwara m gị na ụfọdụ na-esi n'elu ụfọdụ amazi ife bụ omenala Igbo mana otu ọ ga-esi wee bụrụ n'ime bi ọ dị mma bụ niile esonyela anyị n'ụlọ ọrụ mgbasa ozi anyị n'ebe ọ na-adị 103.5 FM n'oge nkụzi omenala Igbo n'oge mmili Enweilo awa bụ nke anyị nọ n'ime ya n'ebe ọ na-adị isiokwu anyị taa wee bụrụ chi ịmalụgo chi gị ọ bụrụ na isoro anyị na mbido wee na-aga n'iru ị ga na-aghọta ife mmili Enweilo na-akọwala anyị na mgbede anụwa mana enwekwa m ajụjụ ọzọ kedu ka mmadụ ga-esi mmalụ chie maka na ụfọdụ na-ege anyị ntị ya na-asị a na-ekwu okwu chi a na-ekwu okwu chi na-ejegokwanụ m ebe a asị m na onye a nje ebe a ekwugharịkwa kedu ka ị ga-esi mmalụ onye anwa bụ chi gị odo oge anya na ife ekwu bụ eziokwu ajụjụ gị malụ mma maka na ọnya bụzi okwu akpụ n'ọnụ ụfọdụ ga-asị gị na fa jefụrụ be dibịa nke ọzọba na onye bụ chifa bụ okeke ojebe dibịa nke ọzọ ọsịa na onye bụ chifa bụ mgbankwọ oje ebe onye nna ọsịa na onye bụ chifa bụ nwanne nna fa oje ebe onye nna ọsịa na onye bụ chifa bụ nwanne nna fa mgbe eji wee kọgide ibe a isi eju nya bụ onye o nwere ibe kpatara o ji wee dị otu afọ ibe kpatara o ji wee dị otu afọ bụ na ndị be anyị rapụziri ndị onye nwụrụ anwụ na-eli nri a na-enye ndị ichie nri mbọsị bulugbo onye ọbụla na-enye chie nri mbọsị bulugbo a na-enye ụmụada nri mbọsị bulugbo a na-enye ndị ichie nwaanyị nri ụbọchị bulugbo yes a na-enye ndị ichie nwaanyị nri mana tata onye ọbụla ejebego ụka ndị nwụrụ anwụ agụụ na-agụba mgbe ọbụla ijizi vanji wee nyegide gị nsogbu i wee jisi ike wee jefụa n'afa wee bata fụ a wee wụsara gị afa ibe na nwụrụ anwụ be nna gị ibe na nwụrụ anwụ n'ikwu nne gị esotua na laịn onye batalụ ọgwụ chie n'ụgbọ afa ịjụ onye ọ na-ekwu ọ na-anwụ iyi isi gị na ọnya bụ chi gị ka inye ya anya nri na-agwa ụdị ya na-arụ mgbe ọ bụ itighara na aga wee nyere anya nri ọ kpụrụ ka n'akụkụ onye ọzọ agapụta onye bụ chi gị na-enye gị nsogbu maka mgbe anyị na-enye ndị a nri chi gị nọ na-ewe iwe maka ga-akpa di ya maka gịnị o nwere ike ọ bụrụ na ọnwụ kpatara ikpeazụ pasị nọdụgodo ka ndị bụ ụzọ nwụrịsịgodo a na-eli iwe a na-ewu ya maka gịnị o bu ọnụ adị na onye nwa kwesịrị ịdị na-eli ibe ababa na-eli ibe a ga na-emezi bụ alụsị sef na-anọchisi mmadụ ụfọdụ enwere ike agbagide afọ na-agba gị na alụsị ọbụna chi gị afọ na alụsị jidere ekechie na-eligodo nri maka gị alụsị ibe nna gị dazi enye ya nri onye butasara afọ anyị na-ata so mgbe iji wee megide ibe megide ya eweziga mgbe ya ejizi wee gwaza gị onye bụ chi gị dị confuse ịma trọst ozi onye mgbe alụ gị nya bụ afa agbalị gị otu esi ama onye bụ chi mbọsị bulugbo ọ na-abụ mbọsị bulugbo na-abụ nwaanyị dị ime kwadobe ọmụmụ ebido gbaba afa mara ebuchie mana data ewere ike nna gị sef amara ebuchie nnekwu nna gị amagwuru ebuchie kezi ka ihe esi malụ nke gị ọrụ bụ ọmasị alụ owe ọ tacha akwụ ọtaba olu gị o wee mazị alụ onye bụ nke gị
ife ị ga-eme bụ na lue n'ụlọ jee jụọ ndị be unu kedu onye ị na-eme ka ya kedu onye iyi andị ka ime na ụdị ife anụnwa ndị mgbe ochie na-eme onwe maka dị gị na-arụ ife dịfọ ka obulupụta ụwa ahụ meke chọọ na ị gosiri ụmụaka gị ọ ya bụ onye n'ọlụ ụwa ka ọ data n'afọ ịchọpụta nọ nke n'ọlụ ụwa gosisi ebe o nwere ike ọbụba nọ na mpata ụkwụ ka ọ dị gị maọbụ n'ebe ịmara ebe ozu gị si ya na ada ama na ebe a onye n'ọlụ ụwa bie ka ọ mana mmụọ n'ọlụ ụwa iwuliti bụ n'ebe ahụ ya bụ maka dị gị na-arụ na ịnọrọ anụ ụwa maka ya ga-adị ebe ahụ na arụmamachi gị nyere gị ka ọ bụ so ụfọdụkwa ọgbụgba afọ anụnwa na-esi ndị dibịa n'aka onye dibịa chọrọ ka ọ gbaa afọ ọsịsọ afọ anago onye ọbụla nkata anụnwa chọziri ego ịwụsa afa ụfọdụ amanwụ chetakwudi gwa gị maka chi gị fama gwa gị maka ndị mmiri dibịa wụsa afa ọsị gị na aya agba oke ite na aya agba oruru na aya agba ewele na aya agwara m mfa na program tata sịba onwe dibịa ya agwanwu ụmụ chụpụta ugiri na ugiri bụ nke m na-agba ọ jepụtara m ugiri nya gwagodi m ife ọ na-aba afa sụa ọbụna ọgbago gị nke gba oke ite ọbụna ọgbago onye bịara bịa nya gba oke ite onye ahụ agba m ka mụ na ya tinye agwara m ya tie ego nya beti ego o gosi nwa m ya nye ego ahụ ọ bụ na o gosi nwa maka nwalụ nke ya maka na o nwere ife dị otu afọ ụfọdụ bụ ịgwa asị gị na agbatara ya n'afa na ya agbalụgo oke ite o ife dị otu afọ adịrọ o nwere ka afa ga-esi wee gwa gị nke gba ọgwụ afọ ugili ọ bụrụ na afọ ugili enwere ife imekọtara n'ụwa afọ ugili asị gị gba ọgwụ sọzịba agbuli afọ ugili ya agwa gị jee ikwu nne gị jee ikwu nne nna gị jee na obi nna gị jee dokwa ndị ichie jee dokwa chi gị gaa na mmiri chụọ aja ụmụada ife ndị a ka ugili ya agwa gị o nwere ife dị ka nke gba oke ite maọbụ nke gba ibobo maọbụ nke gba ibe a so ndị dibịa nụnwa bụ ego gaba na-achụ onye ọbụla asị gị na ya agbata n'afa na ya agwa ibobo na ọ nwere ọgwụ agbata n'afa na ya agwọrọ gị bụ asị ka ọ na-asịlị gị ọ chọrọ ịnalị gị ego so ọ nazialị gị ego onunwe ịrapụ chi gị ahụ chi gị aka na-ata gị ahụ mmadụ mmụọ maka na ife ọgwụ na-alụ agwara m ọfa na program tata ọgwụ kachasị ọgwụ wee dị njọ bụ ọgwụ anụnwa ụnụ na-agba ọgwụ egbe ma ọgwụ disappearance ọgwụ ego ka nọgodo in line mana ndị nke anụnwa ka ọgwụ anụnwa wee dị njọ jegana mma asagana gị nke ije maka nna-ekwu na-ehitili gị point jegana na ezinụlọ ọ bụ na asị na nnafa mere majik mbọsị bulugbo nnafa na-abụ ogbuo mma na ikuku akwụlụ maọbụ ọnọkata ozie ive a ewu si aligo enu nkwụ oligo jee na ezinụlọ fa ka ije jụọ ese ka ịjụọ kafa dị ife a bụ futbọọlụ agbalụ na-arụ aja emesịa na chi ya azụ chalụfa ọgwụ ebe asụrụ m na ọ dị njọ mana ọgwụ ebe bụ ọda n'ike ka eji eme ndị nna anyị ba melie mana ọ na-abụfa kwadobe ahịa chọ ili obodo fa kavụ ọgwụ ebe ka m nwe ikorobịa ọgwụ ebe fa niile ekunye ejebe n'iru ahịa mgbe na-eji wee nụrụ anya nụsị ahịa natara anụ agbalụ ọgwụ ebe na ọgwụ ebe ọbụla abịa ile were ibe na-agbalụ ya o nwere ibe na-agbalụ ya agbalụ anya bụ ọgwụ ebe agbalụ anya akụọ nze kwụọ ndị ichie emefana akpụ arụ ma tata nwatakịrị na-azụ ahịa na mme maketi bịakwata ma mbasị asị m tinye ọgwụ egbe na-arụ iti izi enye ọgwụ egbe na-arụ avụ obulu jee na chedi jee nọdụ emechaa ọbebe na nya adịghị eleta ngwa afịa na afịa ya ada aga mgbe ọbụla ị chọrọ ka ideba ka mmụọ ibido dịba ka mmụọ si adị maka na mmụọ adịrọ anụ nwaanyị mmụọ adịrọ akpata ego mmụọ adịrọ anya moto nye ebe ọ bụ na protekshọn ka ị chọrọ ka ị bụrụ ọkala mmadụ ọkala mmụọ ị ma na ọkala mmadụ ọkala mmụọ ka ị ga-abịa rapụzi ego rapụ nwa rapụ wetabatin ọzọ bụ nke a na-akpọ disappearance itinye ya esi na ọka ime isi ya ka ị darịta ebe nna ibe mmụọ ọgwụ nwa na-eme bụ bajide chi gị bekee nya agbụ maka na ọchị gị dị nchaji ọnọdụ kịta nwa ịbatalue dị motu onye bụ minista of ka ebe mma akpọfọ anya kịta ka ebe mmeji maatụ idimotu onye weta onye na-amarọ otu esi alụ nya bụ ọrụ tinye na nya bụ ọnọdụ a ga na-enwe nsogbu na nya bụ ebe maka onye ọbụla bụ onye dokwa chi ya tata ọsị gị na chi ebughị iri ego ka m gwa gị mbọsị bulugbo na o nwere ibe bụ ego ibe a na-eme mgbe ahụ bụ exchange of food items onye uwe ji obulu ji ọjọọ ebe onye na-ele ede ekponye ya ede onye ya eji onye nke ekpolu ji ebe onye na-ele ụgwụ na-alụ nya bụ ibe a na-eme ejiri ego wee wuo alụsị onye mere o ji wee bụrụ na alụsị na-enye ego kịta anụnwa na-esi na mmiri ka ego dị ọ bụla na alụsị ebuka ibu bụ mmadụ ka ọ ga na-egbu
na alụsị anụ ka apịa bụ na ọgụ ka ọ ga na-eje ọ dịrị enye ego alụsị na-enye ego dị very few maka gịnị famara ife bụ ego mbọsị bụrụ gboo so idogwazi chi gị na-anị ya ego o nwere ego inyelu chi gị debelụ gị na ibe ị ga-eme bụ iwe ndidi ọ bụrụ na mmadụ wefuru ike dịka ebe nna gwa gị tata mmadụ nwere ike tinye ife na-adọrọ n'akara aka ya n'akara aka ya site n'otu isi wee melụ mmadụ ibe gị ọgọ maka na onye ọbụla imere ọgọ bụ chi ya ka imeli ime m mma tata chi m ka imelụ m imelụ nya bụ mma ime m njọ tata chi m ka imeli ndị wee na-agwa gị sị gị na anybody ọbụla ịfụrụ in life were reason and purpose iji wee bụ nya bụ onye itiriti na onye bụ bad weda ma onye bụ emere gị bad enwere ike ọ bụla ese ndịli ya ka o teach ị ga lesson for a just like let me just say something like training no training for a task coming ahead of you ife na-abịa echi dị n'iru karịrị nke afọ itiriti na onye ahụ ka onye na-enwere ife ọbụ onye ọbụla ịfụrụ mijele obodo oyibo fụ ya mijele Lagos fụ ya mijele obodo ọbụla wee fụ ya biko jiri nwayọọ soro onye ahụ na o nwere ibe chi gị ji wee zita nya bụ onye ọbụla ịfụrụ n'ụwa bụ chi gị kwetara na ị ga-ama nya bụ onye iji wee mara ya ọ dị mma ịnụrụ ka o si na-ada n'ebe ọ na-adị 103.5 FM maka ndị jụrụ ajụjụ chi gaa n'iru na phone lines anyị dị open gị nwa ịbata jụọ ajụjụ kịta n'ụwa kpọọ m n'akara ekwentị 08094441035 maọbụ na 08096661035 ọtụtụ ndị mmadụ jụrụ ajụjụ maka chi anụnwa nyanwa ka anyị na-etiriti tata ebe ọbụla ị nọ maọbụ na Facebook maọbụ na WhatsApp gaa n'iru zitere m ozi na m ga-agụpụta ya ka Okalakwu ịgbarịa m ka ọza gị ya bụ efe ịghọtaghị ife m na-ekwu ọ dị mma onye nke a zitere ozi na WhatsApp sị I want to be okay mana idere afa gị dalụghị nne anyị ekene gị jere na Facebook page ịmara ajụjụ a na-agbagwoju gị anya maka chi ka idebelụ m ya kịta m maka Okalakwu ka ọza gị ya Okalakwu biko o nwere ajụjụ ọzọ m chọrọ ọ dị possible na mmadụ nwere ike ịdị ndụ n'ụwa ọ dị very very possible onye dị ndụ na-anọ ụwa kama na ba adịrị ọtụtụ fapelụ mpe onye dị ndụ n'ụwa ụfọdụ n'ime fa ada ebi ogologo ndụ wee nwụrụ fama mbizi ogologo ndụ wee nachie maka afọ ewego onye ga-ereprezentị ha ma nachie ewe ozugbo ozugbo ụfọdụ na-ajụbakwa ajụba si ihe kedu ka o si wee bụrụ na ofu onye na-anọ mmadụ 4 maọbụ mmadụ 5 ụwa yes chi gị bụ mmụọ ka ọ bụ ibe bụ na ibe bụ mmụọ kama na eyibere gị mma ndụ eyibere gị mma ndụ akwa chi gị dị o nwere right ime onwe ya ọgba ili ma ọgba ise ma ọgba ịnọ ọnọ different people ọ chọrọ ịnọ ụwa chi gị abụ ga-anọgwu na ndị ichie o nwere ike ọchọ ịgba ọgba ise ọnọ mmadụ ịnọ ụwa jegwo na ndị ichie nọdụ bụ chi ga-abụ mana ndị na-anọbụ ụwa ọtụtụ azụ na mmadụ 4 na ọnọdụ mmadụ 4 ụwa na ọnọdụ mmadụ 5 ụwa bụ onye nwụrụ ọnwụ ike onye mesiri ike onye bịara ịbụ mbọ ọ bụ ụdị ndị ahụ na-anọwa mmadụ 4 ụwa so onye dị ndụ na-anọ ụwa amara ma zatara ebe jụrụ yes maka na ndị mmadụ ajụgo ma ọ dị possible na mmadụ nwere ike dị ndụ n'ụwa dịka nke ya ekwukwara na mmadụ nwere ike n'ọnụ mmadụ 5 maọbụ mmadụ 10 ụwa n'ofu nje ego ndị jụrụ ya bụ ajụjụ ọ na-eme ọ dị mma onye matalụ chie ka esi adọ ka esi ịmalụzi ejikere ife ya bụ ime ka gị na na-abụ dịba na mma ọ dị nke anụnwa bụzi na anya ọbụla ga-anaziba nna ya na-asụ n'obodo na-asụ n'onu n'onu amaghị m na chi bụ ibe ọbụla ibe dị ilu Igbo niile obodo ọbụla ịbụ bụ ana Igbo niile na ọ nwere ya n'ọlụgụ ụwa ị na-eme mana esizi otu anyị sizi akpọtụ chi maọbụ otu esi akwado chi na ọ dịfụ ọdịbe ndị ka ọ bụ ị ga-ejezibe nna gị ị mara otu ndị bụ unu si eme ndị be anyị na-adọtu n'okposi anyị adọtu ochie anyị n'okposi mgbe nwatakịrị ya ebido wee nyewe chie nri maka ọ bụrụ na ajụrụ ajụjụ nke a bụ mgbe nwata melụ izu na-atọ 12 market days in the olden days mgbe edu bụ anọsa ama nwatakịrị ome izu na-atọ mbọsị abụ abalị nwata afa ka e ga-enye chie nri mbọsị izizi akpọtu onye bụ chi nwata nye ya nri mbọsị izizi enyesi anya nri chie n'ike nga ma ọ bụrụ nwa nwoke enye chie n'ike nga nri enyesi anya ndị ebuziela adebe nwata tobezie ejizie nwaanyị nwaanyị na-enye chie nri so nwatakịrị ọbụla malụ chi ya
kwesịrị na ọ pekata mpe ofu ọnwa ikpotu echi gị nye ya nri maka na mmụọ na-agagharị ma mmụọ dị mma ma mmụọ na-adịrọ mma juru ebe niile na fa ga na-achọ ka fa megide gị mana tupu fa emegide gị na chi gị ga-anụgodo ọgụ ma ọ bụrụ na chi gị jee ịnụ ọgụ bụ na ume adịrị ya mana fa ga-emeli chi gị ma fa melie chi gị mana fa ewetago gị. Ọ dị mma. Asịrị gị gaa n'iru ka ịkpọ anyị n'akara ekwentị 08094441035 maọbụ na 08096661035. Ọ bụrụ na netwọk na-enye nsogbu zitere m akwụkwọ na WhatsApp peji anyị bụ 08096661035 maọbụ na ijebe na Facebook peji anyị ilu ebe a idebele m ozi chọrọ ka ezie idebele nya ozi ka mkpọchi ya maka na anyị na Okalakwu nọ kịta ka o nwee ike wee kọwalụ gị ife ọbụla ị chọrọ ka akọwalụ gị. Anyị kwuru okwu na chi nwere ike isi n'ikwu nne si n'ikwu nna, o nwere ike isi n'ikwu nne nne nne. Ọ na-esi chi na-esi n'ihu nne nna, chi na-esi n'ihu nne nna dịka otu nsi wee gwafọ gị onye nọrọ m ụwa bụ n'ihu nne nna m ka o si. Chi nwere ike isi ebe ọbụla dịka otu a na-adịba ụfọdụ na-ajụkwa ajụ ọ bụ eziokwu bụ na mmiri na-anọ mmadụ ụwa, osisi bi n'ọfịa na-anọ mmadụ ụwa, anụ na-anọ mmadụ ụwa. Ewefili ike mbọsị onye ahụ ga-anwụ dịka ndị osisi m nọrọ ụwa, osisi ahụ nọ n'ọfịa a ga-amaji. Ewere ike ibe dịka egbe eluigwe agba oje agbalakata oje osewa anya bụ osisi ma ọ gbatuo anya ọ na-emesi eme. So onye ọbụla jisie ike ka ọ na-abịa nna ya ka ọ malụ gaba si emekwa chi, ka ọ malụ gaba si emekwa no dipendịl otu unu si asụ ya. Ụfọdụ si n'ogbo, ụfọdụ si na agụ, ụfọdụ si na ibe anyị na-akpọ ya bụ chi n'ọlụ m ụwa na be anyị. Egbotu anya inye ya nri dịka otu ndị be unu si eme. Den ibe ọzọ bụ nwaanyị adịrị enye chie nri maka ụfọdụ na-abata omenala ọfụ ikekwe ịfụrụ onye kụziri gị nwaanyị eme nji aka ya wee nye chi ya nri. Ife kpatara ya bụ na nwaanyị ada agbanwe okposi ngada, nwaanyị ada agbanwe mmụọ ngada, nwaanyị ama nye chie nri. Nwaanyị chọọ inye chie nri ọ bụ na chi ya na-afụ ya nri nya chọba nwa ya maọbụ nwanne ya. Otu esi emebu ya mbọsị bụrụ gboo bụ ịmalụ ebe afọ chi gị si wee n'ụwa, ọ bụ na chi gị si na be nna gị wee n'ụwa chọba nwanne nna gị ka dị ndụ ka onye gị chi gị, ọ bụ na nwanne nna gị anọrọzi ya ị chọba afọ nwa gị maọbụ onye si na be nya bụ onye n'ọlụgụ ụwa wee bịa. Nwoke ka ọ ga-abụlele, nwoke ga-enyelu gị chi ga-abụ nri. Oge kwakọtasị ibe niile ịkwanye ya anya ogbuelu chi gị anụ gọọrọ ya ọjị melie ntamimo nya ya eme ya. Ụfọdụ ndị be anyị kịta odo na matara mva ụta na afọrọzi onye kụziri fa. Ụmụ nwaanyị anyị na-eme eze nwaanyị na-ejizi akava enyelụ mmadụ chiba nri. Ọ dịrọ mma ewebiri ike na-egwuri ibe ọ na-afụ gị ụfụ na-arụ ma ị na-anụ onu m ma ị bụla eze nwaanyị. Mana ọ bụrụ na ịtọ m ntị ọfụma ịnụ nya bụ ibe m na-agba gị n'imere nkịtị ndị abụ ihe edokwara chibia chiba ama nri ahụ. Nke bụ nwaanyị bụ eze nwaanyị ewere right inye chi gị nri. Chọọ onye chi gị si na beva maọbụ chọọ nwoke ọbụla n'oso maọbụ di gị maọbụ nwa gị nwoke ka onye lụ gị chi gị nri ebe afụ chi gị abụ si. Ọ bụ na chi gị si fụ ikwu nne nna gị chọba onye si n'ikwu nne nna gị. Ọ bụzia na ịfụ rọ mebi na fa niile na-eje ụka chọbazie nwoke nọ nso ka ọ gbanwee nya bụ chi gị ngada ka onye ya nri iji na aka gị were aka manya jee nye chi gị nri. Maka na m anụghị akụkọ ebe mmadụ masị gị na ị dọtụrụ adala chi gị n'ebe ọbụla ị nọ na ị nwere ike inye chi gị. Ọ bụrụ na ị nọ na ebe ị na-arụ ọrụ oyibo n'ime ụlọ be gị na ị nwere ike kpọọ chi gị nye nri. Dịka otu nsi wee gwa gị mbụ sị gị n'obodo na-asụ n'onu n'onu kama ofu ibe mma alụ bụ na ọ na-aka mma n'onu ndị be. Ịmara otu unu ndị be unu si eme ọ bụrụ na unu kpọtue jụọ ndị okenye ka bakọwalụ gị ọfụma. Maka na ọ bụrụ na be anyị ịkpọtue chi gị n'okposi ị nwere ike ijebezi ebe ọbụla mana okposi chi gị ka a ga-eji na-enye ya nri. Ọ bụ na ị debere na vileji jebefu ibe dịka obodo oyibo ike inye ya nri ịkpọ ndị nọ n'ụlọ kpọọ onye nọ n'ụlọ nyere gị chi gị nri. Ọzọ bụ
chi nwata bụ mmụọ izizi nwata na-ebu ụzọ ebulu. Nwata ada epe mpe ebe chi ya nọ esi ya na opeka na ọmalụgo nwuchi ya ọ dịrị epe mpe ọ bụrụ anụ na ọmalụgo kwugo okwu na ọmalụgo oge gbu nwa ọkụkọ ya dogwaba chi ya. Nna nwata ama ndokweli ya chi ya ma ọ bụ na nwata abụghị ezugbo ọkụ idokwa chi ya. Olezi ma nwata aka na-azụ bụ ụmụaka ka na-etolite mana eji nwa aka gbuo ọkụkọ maọbụ ịba imeeli ya nya ọ bụrụ nnọọ nwata nwoke ka ọ bụ. Chi nwata bụ mmụọ izizi ọ ga-ebu ụzọ wee waa ụkwụ onye be ndị ya bụ mmụọ izizi ọ ga-ebu. So nwata gị ọbụla bụ nwa nwoke 10 years 12 years ya bido nyebe chie nri ya jiri aka ya na-enye chie nri maka na chie ga-aka nghọta asụsụ ya karịa ngụnwa. Chie ga-aka fụ ya n'anya ife ọbụla o megoduru chie anagide karịa ngụnwa. Ama m na-ekwe gị aghọta. So nwata ọbụkele ọbụla ama ka nwata ara na chi ya maala ya ya jiri aka ya ka onye chie nri na ọ bụ ife dị ezigbote mkpa. Ọ dị mma ama m na netwọk nwere ndị ọ na-enye nsogbu kịta anụ ma anyị ewutela gị gaba n'iru zitere m akwụkwọ na SMS anyị na WhatsApp anyị bụ 08096661035 maọbụ na ije na Facebook peji anyị ilu ebe a idebekelelu m ozi a ị chọrọ ife a na-agbagoju gị anya maka chi. Ọ dị mma. Francis Nwafọ, oke isi na ị chọrọ ịma maka chi gị imesịa iluo mmiri nnekwu mmadụ arụ ka ọ kọwara gị. Ọ bụrụ iwu bụ nọọsọ maọbụ ijụbọ ese ndị dibịa ndị ọzọ na ọ bụrụ iwu bụ nọọsọ mmụnwa. Ọ dị mma. Kedu onye kwuru okwu a? Nke a bụ azịza ọ zara. Ọ sịrị eze nwaanyị nwere ike inye nwoke chie nri mana ọ zago ya bụ ajụjụ ma ọ bụrụ na ị na-ege ntị. Ọ sị eze nwaanyị otu anya ọ bụrụ na ọ bụ nwoke ya nwere ike inye eze nwaanyị ife ka onye lie chie nri. Ọ dịrọ mma inye na eze nwaanyị ife ka onye lụ gị chi gị nri na nwaanyị ada agbanwe okposi ngada chọọ nwoke ka onye lụ gị chi gị nri. Andị nwoke a sọsọ iwu abụrụ ma ọ bụ onye dibịa. Ọ bụrụ iwu bụ na onye dibịa nwoke ọbụla ga-enye nwelu gị chi gị nri. Bụ nwoke maara ife dị na ọ bụrụ anụ na ọ marụrụ anụ mebe kama ya chọọ onye dibịa ga na-akụzili ya ife ọ ga na-eme. Papa gị nyelu gị chi gị nri nwanne gị nwoke nyelu gị chi gị nri yọọ ịnlọ nyelu gị chi gị nri onye ọbụla ịtụrụ usoro bụ nwoke ya nyelu gị chi gị nri ka ama ị ga-enye nwaanyị ka onye ya ndị niile anụnwa na-enye nwaanyị ka fanye chifa. Ọ dịrọ mma. Ọ dịrọ n'omenala Igbo adị m ekwu nke Imo maọbụ nke Abịa maọbụ nke Anambra iche. Igbo niile n'ala Igbo niile nwaanyị adịrị agbanwe okposi ngada. Nwaanyị nwere ebe ọ na-ejeta ebe na mmụọ. Nwaanyị adịghị edokwa ndị ichie. Nwaanyị adịghị edokwa ndị ichie. Ndị ichie eze bụ onye na-edokwa ndị ichie bụ onye chiri ọzọ. Onye kpọ elili ọzọ n'ọkpa bụ ihe na-edokwa ndị ichie ma ọ bụrụ ma ka ekwubi ekwube. Ma tata ụfọdụ ụmụ eze nwaanyị na-edokwazi ndị ichie. Ọ bụ ibe lụrụ alụ na nwaanyị adịghị echi ọzọ. Mana atara m ụta maka ụfọdụ n'ime fa bụ na akọwara ọlụfa n'ebe onye madebe ka ọ na-emeludebe. Nwaanyị adịrị edokwa ndị ichie. Nwaanyị adịghị edokwa chi nye nwa na onwe ya ọma ndokwe ya ọchidokwu ya kpọ jekwuru ndị eze nwaanyị ndị mgbe ndị kalụ nka jee jụọ viva na ajụ gị ka wa kọwalụ gị ọfụma jegwalụva fa gwa gị na fa jiri aka fa enyefe chifani na machi inye chifani bụ akpọ nwa ba nwoke maọbụ akpọ diba o jiri aka ya nye chifani. Omenala ka ọ bụ omenala Igbo niile. Ọsọ gị bụrụ onye Ebonyi steeti ọsọ gị bụrụ onye Abịa bụrụ nwaanyị adịghị enye chie nri. Nwaanyị enye na-agị chi gị nri. Ọ dị mma ọzọ mma ajụ nọ na ọ pụrụ nwachaa na ife anyị na-ekwu mana ọ ife eji ekwu nwaanyị ịgọ ọjị. Kedu mgbe nwaanyị kwesịrị na nwaanyị na-agọ ọjị? Nwaanyị nọ na nsọ na-emetụ ọjị aka. Daalụ rie nne. Ife a niile bụsị ofu aka m anya abụ dị ndị eze nwaanyị anyị na-arụ. Nwoke kwesịrị ịta ọjị nwaanyị walụ ọsị ya nwaanyị nọdụ na nsọ ọsị ya nwaanyị anọ na nsọ. Ọ bụrụ na ị na-eme eze nwaanyị iwepụta ọjị jee gọọlụ ndị mmiri gị ịdị fri ịgọọlụ ndị otu gị ọjị ma agwụ gị ma ife ọbụla walụva ọjị ịwasịalụ ndị mmiri gị ọjị nyefe ọjị nkeba. Ọ bụrụ na nwoke a na-aba abụghị atọ ọjị were ofu otu ọjị tiri ya jiri aka ya wụ ọjị ma ịkpọ nwa gị nwoke maọbụ di gị nya bịa gọọlụ ndị ọzọ ọjị na-aka m anya ka ọ bụ. Nwaanyị ada aga ọjị nwoke na-ata alụ ka ọ bụ. Nwaanyị nọ na nsọ adịghị emetụ ọjị aka mbọsị bụrụ gboo. Nwaanyị nọ na nsọ adịrị emetụ ọjị aka
nwaanyị nọ na nsọ ada emetụ nzu aka, nwaanyị nọ na nsọ ada ejedebe ebe ji dị ji. Ife a niile bụ ewege na-ekwu ya, fada na-asị na-asị, mana ọ bụ eziokwu. Nwaanyị nọ na nsọ eje n'ebe ji dị, nwaanyị nọ na nsọ emetụ n'ọjị aka, nwaanyị nọ na nsọ emetụ, ọ bụ nya na-eme ụfọdụ bụ adịrọzi amụta nwa, nya na-eme ụfọdụ fagbawa nsọ nwaanyị fagbaba ọ da akwụsị akwụsị, ọ gbagatasị na ọka ọtụrụ, agbagatasị na ya ayabalụ nka maọbụ na ayaba nka, ibe niile na-abụsị mmụọ omekome dị ịbata ị na-eme ibe nwoke na-eme, sị na nke na nwoke na-azọ ịkwa ọrait. O nwere ebe nwaanyị na-ejedebe. Ekene m. Daalụrị nne, asị na ife onye na-amara ọnọbụkwanye ọgbọ nya ka iji wee nwee ohere wee wepụta oge mmiri Enweilo awa, oge eji akụzi ife dị omimi dị n'omenala Igbo. Maka na ọ bụrụ na ị na-ege ntị, ihe anụ ka ọ na-ekwu na ụfọdụ ife kpodosizili isi naanị maka aka mmanya, ihe aka m wee ghọta, ma ọ bụrụ na ị na-eje ije enwere ike ọ bụrụ na onwego ka isi fụchala ife niile ọ na-ekwu, especially nke dị n'iwu ọjị. Maka na m anụgo na ebe nwaanyị nọ nwoke a nọrọ na o nwere ike gwọọ ọjị, ụfọdụ ụmụ nwaanyị na-awa ọjị amarọ m, mana ịṅụghị eketa ma ọ bụrụ na ị na-esonyere anyị izitelu m ozi. Anyị ka nwere few more minutes anyị na Mmili Enweilo ịnọ, ma ọ bụrụ na ị na-afụ m na Facebook page anyị, gaa n'iru ka ị jụọ ajụjụ gị na ọka ya asanwu gị eketa n'ụwa, maka na oge anyị na-achịkọfụ ọnụ obele n'ebe ọ na-adị 103.5 FM ka isi na-anọ n'ụlọ edidi n'oge Mmili Enweilo awa. Kedu ka isi wee madebe chi gị? Iji aka gị gị nwa bụ nwaanyị enye chi gị nne ka o nwego onye ọzọ na-enyere gị ya bụ chi gị nne? Ife ọ na-ekwu ọ na-aba gị ntị? Mmili Enweilo n'obere oge anyị nwere kịta, chịkọta okwu gị ọnụ ka anyị wee fụba. Ọ dị mma ụmụ Igbo, ofu okwu ahụ akpụ n'ọnụ bụ onye ọbụla maluchi, onye ọbụla nyebe chie nri. Na nwata bube chie ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Jisie ike ka ịfụ na ibubere chi gị ụzọ, ọ na-abụ nwa nzaliju avọ ocheluchi aka mgba. Nke na chi gị ama n'aka, chele oge chi gị, onye ọbụla chele oge chi ya. Akọwalụ mụ na izu ụka gara aga sị gị na ọchụchụ àjà ka eji wee mara omenala na ọ bụrụ agbamọgwụ. Onye ọbụla na-achụ àjà bụ ọbụna ịchụ àjà. Ọchụchụ àjà na ọfụọdụ akọwalụ m unu ya sị gị na ọ na ọfụọdụ ka onye mepụrụ wee bil na-abịa na Lagos, ị na-achọ ka olutu ebe ị nọ, maọbụ obodo ọbụla imezili wee bil na-achọ ka elutu ebe ị nọ. Ewelụ taịm wee bil ahụ kwesịrị ịlụtu, taịm ahụ ọ kwesịrị ịlụtu abụrụ ịchụ àjà, nya bụ wee bil agba ọsọ gbakarịa nya bụ taịm. Oge elu oge ahụ ọ kwesịrị ilu, mana ihe ị ga-eme bụ ịma na webil ahụ na-abịa, o nweziri ụmụ mmụọ ga na-agba stọd, ifedịfụ ka amosu, ifedịfụ ka ndị na-ewuchi gị bad luck, ma ndị bụrụ gị ọnụ, ụmụ mmụọ niile na-eme. Eji asị na akara aga mmadụ nwere ike ogbu oge mana oge elulili. So ife ị ga-eme ka anya bụ akara aga gide egbu n'oge bụ chụọ àjà. Ịchụ àjà abatala ọbụna hold up ga-adị n'ụzọ ekili anya bụ hold up, nya bụ webil ga-elu eda patikula taịm o kwesịrị ilu. Ife ọ bụ oge echi gị mgbe abụ ichelu imele ebe anụnwa chesịa iche, maka ndị be anyị sị na ọ na-abụ achụ àjà ikpe ama ndị mmụọ. Ọ bụrụ iwu bụ na ị chụrụ anụ àjà, ife ọ bụla ị yọrọ ozugbo ozugbo ịchụsị àjà ị ga-adaba n'elu silin katakata. Ọ bụrụ ya, maka ụfọdụ ga-asị edokwa m chi gị ụnyaa, edokwa m ya nka, emesịa anya ọ gara aga, emesịa ọ bụrụ otu afọ. Ọ bụ na idokwasịa chi gị iwe ndidi, pụọ chi gị ntị, wee ndidi chelụ, maka na ụfọdụ ibe afọ ụnụ na-akpọ ego abụrụ ego, na ụfọdụ ife afọ na-abụ ọnwụ. Mgbe na ị na-eme spiritual, ị na-eme money attract, na-eme ka ya attract ya money, mgbe ọ bụ ọ na-abịa ka ọ na-erute mma ka ọ na-erute njọ. Ibe chi gị ga na-eme bụ ọ batalụ eji wasị gị na every disappointment bụ blessing. Chi gị nwere ike ọ na-evu anya ọbụla o nwere nnukwu ego na-abịa, ma ọ bụ nnukwu nsogbu abịa, chi gị akọtụ anya bụ ego, ọkọtụ anya bụ ego chi gị werere right, because onye nwa maalụ ife dị gị n'akara aka. Ọbụna o nwere ego na-eme ka ọ bịa ka ọbụna olube taịm ọ ga-eji wee bịa, and ego anụnwa bịa ọchọtụọ taịm gị, ọchọtụọ your life. Ọ bụ na ihe anọ 100 years nọzia 70 years, ife chi gị ga-eme bụ ogbochie nya bụ ego aba ama mbịa. Iwe gị na-asị idokwa falụ chi gị na gesi ga ego abịa, mana ọ bịarọ. Wee ndidi na ịgara chi gị wee mala ife, wee ndidi chele oge chi gị. Oge ni chi gị kwuru agbaga m bụ ego nri na ọgaranya esi na chi. O nwere onye ọbụla na nke na chi gị dị na mma, ị na-enye chi gị, o nwere ka agwa ụgwọ a ga-agwa ama ndị na-agụ gị, mana agwa ama ngụ ga-abụrọkwa ịba anụ na ekpochite ụzọ dị n'ala anyị.
na ụfọdụ obodo aba anọ nọbe dị n'ala anyị na-asị na chi bụ elu chi ga-amasị na arụ aja wee nye gị nri na ị ga-adị ume ọrụ na-alụ ọrụ mgbe ị na-alụ ọrụ na ị ga na-alụta ịdị ị ga na-eli ọ bụ na-abịa ka ị na-ele onwero mkpụrụ ụbọchị chi gị ma na-adị na-enye gị ebe ị ga na-eli ọ ga na-enye gị ebe ị ga na-eli wee luzie mbọsị nke nnukwu ego abụ ego nnukwu na oge abatalụ gị ego nnukwu abata ịma na ego nnukwu abatago ịma na ochi gị butere ya onye ọbụla chere oge echi ya onye ebube n'echi ya ụzọ ma ebube echi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ ọ dị mma ọ bụ ekpuli ahụ ka anyị si wee chịkọta ya na njedebe n'ụbọchị tata n'oge Okalakwu awa n'ebe ọ na-adị 103.5 FM. Ekene m unu ndị si na Facebook anyị wee na-ezite ozi onye kwuru okwu reincarnation ebero n'oge maka na-emetụ onye bụ reincarnation aka mana nsogbu adịrọ ọka ya adị n'izuụka na-abịa abịa mgbe anyị na Mmili Enweilo Okalakwu Igbarịam ga-anọ n'oge Mmili Enweilo awa. Abụ m Lady onye nọ n'isi oche ma kpara gị aka n'igwe n'oge Mmili Enweilo awa ka ọ dị n'izuụka na-abịa abịa. Ndewo.